PATO Onye ịgba egwu aka na-etiri nwanne m Dr. Achuko Nnamdi, the Chief Executive Officer, Agile Tales, Oil and Gas Company Limited, also the Chief Executive Officer, Kendra Specialist Eye Clinic. Dr. Achuko Nnamdi na-eme obodo sọbụsọnụ aṅụlụ ndụ ewo Chukwuemeka kapọlụ ụbọ mgbakọwa alụfanụ ụba akwala esentesiaba ụlagadike na akwanụ PATO Onye ịgba ọgwụ otu onye si eme ka ekwesị abụ ya n'elu ụwa. Dr. Achuko Nnamdi ọ ga-adịlụ gị mma nwanne m. Dr. Achuko ọgaranya obi ọcha. Dr. Achuko Kendra Specialist Eye Clinic and Agile Tales, Oil and Gas, ọgbata ozu ọhụrụ ọmọgọniga dị ya. Dr. Achuko Nnamdi odogwu n'ụmụ ahịa Mbieri Imo steeti kenesielu m ezigbote nwunye ọma gị Lọla Mrs. Chidera Achuko, nwanyị nwakalịsịa ibie osodiemakụ the catalog selection ụmụ nwanyị. Ngwa kenesielu m ezigbote ụmụaka gị Chukwu ji wee chọọ gị mma n'elu ụwa. Oge eji Achuko nwa ọma dị mma ka m si yọ Chukwu nakwa ka o si sọ Chukwu nwa ezinụlọ Chukwu goziri agozi. Chai ọbịa ije apete Dr. Achuko Nnamdi n'ego adịlị m aṅụlụ ndodogwu ego nwanne m ọgaranya obi sale o wepụta fon ọgba transfa onye nọ n'ọya fulalati gbakelu n'ọya maka Dr. Achuko Nnamdi nwanne m ọgbata ozu ọhụrụ nwanne m bịa kenele gbakọtenụ. Dr. Achuko Nnamdi ị ga-adịlụ m ogologo dị na risiko ebe ị chọrọ adị mma mụ na nke gị ga-abụ osimiri. Onye nwelụ gị nwere ife dị mma nụ, onye jụrụ gị jụrụ ọnwụ ya ekwusie obi ekwusie ma ọ nọrọ ọ bata ebido n'isi. Dr. Achuko Nnamdi ekwusie obi Chukwuemeka kapọlụ ụbọ Ozugo National Anthem. This is PATO Global Music Entertainment. Ụmụ Alaba ndị Alaba egwu anyị bụ ojembe enwelu unu na-aṅụkwa ngwọ olili amalụgo anyị arụ n'elu ụwa. Anyị ga-eje ka ilie ife nọ maka na nke o elilu ka ọ bụ akpaghalị n'elu ụwa.